Ekene m unu ndị be anyị ndị na-ege anyị ntị dịka anyị na-anabata unu na GCK kwa ụbọchị nke taa. Ihe ndị anyị na-ewetara unu kwa ụbọchị, echiche anyị bụ na ọ na-eme ka ị bụrụ onye a na-enwogharị kwa ụbọchị ka ị wee bie ndụ ahụ nke Chineke kwadoro maka gị. Onye ọzụzụ atụrụ Kumuyi bụ onye na-atụsa ozi gbasara Jizọs Kraịst ruo ụwa mba niile n'ihe karịrị afọ 50. O nwere ihe ndị Igbo na-asị n'otu onye anaghị amụ nwa, mmadụ niile nwere onye na-enyere ya aka n'otu akụkụ ma ọ nke ọzọ wee wụrụ mmadụ n'elu ụwa anyị pụtara. O nwere ike bụrụ onye nkụzi gị, o nwere ike bụrụ nne na nna, o nwere ike bụrụ nwunye gị ma ọ dị gị, ma ọ bụrụ onye agbata obi. Ihe akwụkwọ nsọ na-eme ka anyị mata bụ na Chineke nna bụ onye enyemaka dịka anyị na-atụkwasị ya obi. Dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-eduru anyị wee gaa n'akwụkwọ nsọ ugbu a, ọ ga-egosi anyị ka Chineke si wee wụrụ onye enyemaka anyị ahụ nke na-adịgide ruo ebi ebi. N'ọlụ ndị ozi isi 14 amaokwu nke 8, na Listra otu nwoke na-anọdụ ala nke ụkwụ ya abụọ na-enweghị ike, bụ onye ngwọrọ site n'afọ nne ya, onye ọ dịghị mgbe ọbụla, lee anya, onye ọ dịghị mgbe ọbụla o jereri ije, onye ọ dịghị mgbe ọbụla o jereri ije. Kiriki ga-esi si na nke abụọ ọnọdụ anyị na nke mbụ, ọ pụghị ije ije na nke onwe ya, na-enweghị inye aka, na-enweghị ike, na-enweghị onye ọbụla nke na-ebulite ya, na-enweghị ihe ọbụla nke ga-enyere ya aka, na-enweghị ike, ọ pụghị ime ihe ọbụla. Nke abụọ ọnọdụ nke mmadụ ọbụla nọ n'ụwa a mụrụ anyị n'ime ụwa a. Ọbịa mere David ji sị, n'ime mmehie ka nne m tụrụ ime m, n'ime ajọ omume ka amụpụtara m n'ụwa. N'ihi gịnị? Mmadụ niile kemgbe Adam dapụrụ n'ogige Iden, mmadụ niile wee bụrụ ndị na-enweghị olileanya, ndị na-enweghị enyemaka. Ewezuga Chineke, ọ dịghị ihe anyị pụrụ ime. Ọbịa mere Job ji sị na mmadụ ọbụla nke nwaanyị mụpụtara n'ụwa bụ onye rụrụ arụ, n'ihi na ewezuga enyemaka nke si n'eluigwe, mmadụ apụghị ime ihe ọbụla. Mmadụ apụghị inwe ike na nke onwe ya iguzoro kpọmkwem, guzosi ike. Ọ dịghị ihe ọ pụrụ ime. Na nke mbụ, nke a bụ ọnọdụ mmadụ, ọ pụghị ije ije na nke onwe ya. Gị nwa apụghị ije ije n'ụzọ kwesịrị ekwesị, n'ụzọ ziri ezi. Ị pụghị ịgarute ebe Chineke nọ na nke onwe gị, n'ike nke onwe gị, na-enweghị ike Chineke na onwe gị. Ọ dịghị ihe pụrụ ime. Ma ekele dịrị Chineke taa na Kraịst nọ n'ebe a. N'akụkụ ebe ahụ nọ, Kraịst nọ n'ebe ahụ. Ebe ọbụla gị nọ, n'ụlọ gị, na nzukọ gị, maọbụ na ụlọ oriri na nkwari, ebe ọbụla ị nọ na-ege ntị n'ụbọchị taa, ngọzi Chineke na-erute n'ebe ị nọ. Ihe pụghị ime na nke onwe gị, onye nwe anyị ga-emere gị ya taa n'aha Jizọs. Lee anya n'ebe ahụ anyị na-agụ, onye na ọ dịghị mgbe ọbụla o jereri ije, onye na ọ dịghị mgbe ọbụla o jereri ije, o jibeghị ụkwụ ya gaa ije n'onwe ya. Nye ya enyemaka nke a na-ahụ anya, nke ime mmụọ, nke agụmakwụkwọ, nke echiche, nke ụbụrụ isi. Ọbụladị na enyemaka ndị a niile, nwoke a apụghị ije ije na nke onwe ya. Ọ dịbeghị mgbe ọbụla o jereri ije, n'ihi na otu ihe ka anyị na-agabiga n'ụwa a wee sị, ọ bụ na m ga-enweta inye aka, enyemaka nke mmụta. Apụrụ m ibilite gaa ije, apụrụ m ịrụ ọrụ, apụrụ m ịga ije, apụrụ m ịga ebe ọbụla, apụkwara m iru eluigwe gaa ije kpọmkwem iru eluigwe. Ma ewezuga enyemaka nke Chineke, onwe ihe nwere ime. Enyemaka nke mmụta, enyemaka nke okpukperechi, enyemaka nke omenala, enyemaka nke mmadụ apụghị inyere gị aka n'ụzọ ọbụla. Ị pụghị iru eluigwe n'ike nke onwe gị. Ma dịka ị bịara n'ebe a taa, ịbịawa ebe ziri ezi. Ugbu a ka anyị tụgharịke n'uche na ụfọdụ ihe ole na ole. Nke mbụ, Jizọs Kraịst bụ ụsa nke ime mmụọ wee nye nsogbu niile nke anyị na-eche anyị aka mgba n'ụwa. Jizọs Kraịst wụsiri ọbara ya n'elu obe ka anyị wee wụrụ ndị agbaghara mmehie niile anyị mere, wụrụ ndị a nabatara n'alaeze Chineke. Nke abụọ, Jizọs Kraịst n'onwe ya bụ onye zuru oke. O biri ndụ mmehie na-adịghị na ya. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ịnabata Jizọs Kraịst, ị ga-enwe ike ahụ nke akwụkwọ nsọ kwere nkwa
na anyị pụrụ ibi ndụ nke mmehie na-adịghị na ya dịka Jizọs Kraịst. Onye na-enweghị Jizọs Kraịst bụ onye ikpe mara, n'ihi na ọ gaghị enwe ike ibi ndụ na mmehie na-adịghị na ya. Nke atọ, Jizọs Kraịst bụ ụsa wee nye nsogbu niile na ihe mgbu niile na-eche mmadụ aka mgba n'ihu taa. Ya mere Jizọs Kraịst, onye nabatara ya, bụ onye nwere amara ahụ ka mmụọ nsọ wee wụrụ onye enyemaka ya. Ihe okpukperechi na-apụghị imere anyị, ihe mmụta na-apụghị imere anyị, ihe ọgụgụ isi mmadụ na-apụghị imere ya, ihe mmepe obodo na-apụghị imere ya anyị, Kraịst ga-emere gị ya n'ụbọchị taa. Nwoke a, nke atọ, ọ dịbeghị mgbe o ji ụkwụ ya gaa ije dịka ndị ọzọ. Ọ hụrụ ha ka ha na-eje ije, o nwere akpịrị ịkpọ nkụ, nwee agụụ n'obi ya ka o jee ije, ma ọ pụghị ije ije. Ịmara otu n'ime anyị anụwo maka Enọk, anyị anụwo maka Noa, anyị anụwo maka Abraham, anyị na ndị a jere ije, ha na Chineke so jee ije. Anyị wesị, achọrọ m ije ije dịka ha. Iwee nwa oke gị, ịchịtaghị aja, n'ikpebiela n'iforo ntutu taa si na ị ga-eme dịka ha, na ị ga-adị mma karịa, ma otu abụghị n'ezi. Ha niile kụrụ afọ n'ala. Nwoke a apụghị ije ije dịka ndị ọzọ jere ije. Gị onwe gị apụghị ije ije na nke onwe gị ma ọ bụrụ na ike Chineke abataghị. Ị pụghị ije ije dịka Daniel, dịka Samuel, dịka ndị ọzọ bụ ndị akatamkpo anyị mara n'akwụkwọ nsọ. Ị pụghị ije ije dịka ha, n'ihi na ike Chineke adịghị. Ọ ga-ewere amara Chineke ịbata n'ime ndụ gị. Naanị amara ahụ dị ebe a n'ụbọchị taa. Amara ahụ dị gị nso n'ụbọchị taa. Amara ahụ ga-arụ ọrụ na ndụ gị n'ụbọchị taa. Ekpere mbụ na amara ahụ nke nyere Enọk aka, nke nyere Noa aka, nke nyere Abraham aka, nke nyere Samuel aka, nke nyere Pọl aka, nyere ndị ọzọ aka, otu amara ahụ, otu ike ahụ ga-adakwasị gị n'ụbọchị taa. Ọ ga-enyere gị aka. Asị m na ọ ga-enyere gị aka. Ọzọ, nwoke a agabeghị ije n'onwe ya. Nke abụọ, ọbụnadị inyekwara ya aka, ọ pụghị ije ije. Nke atọ, ọ nwara oke ya, ma ọ pụghị ije ije dịka ndị ọzọ. Ugbu a, dịka a mụrụ ya, ele anya ọ hụla nna ya ka o biliri gaa ije, na-agagharị, pụọ, bata. Dịka ọ na-ahụ nna ya, ọ sị, dịka nna dị, otu a ka nwa ga-adị nọ. Ka m guzo ọtọ gaa ije dịka nna m, ka m jegharịa dịka nna m, ma otu abụghị n'ezi. Ọ dịbeghị mgbe nwoke a jere ije dịka nna ya. O nwere akpịrị ịkpọ nkụ, nwee agụụ. Ọ chọrọ, mana o kweghị ya. O nweghị ike ịga ije dịka nna ya. Anyị nwere nna n'eluigwe. Ọ chọrọ ka anyị jee ije dịka ya onwe ya. Ọ chọkwa ka anyị na-esoro na-ejegharị. Ọ bụ nna anyị, ọ bụ onye kere anyị, ọ bụ onye kpụrụ anyị. Ọ bịa bụ Chineke nke eluigwe n'ụwa. Anyị wee na-eche, ọ bụrụ na m ga-eme ihe nna m na-eme, ma anyị apụghị. N'ihi gịnị? Amụrụ anyị dịka ndị ike na-adịghị. Ike nke eluigwe adịghị n'ime ndụ onye ọbụla. Ọ dịghị n'ime onye ọbụla Chineke kere ruo mgbe ike Chineke ga-abata n'ime ya. N'eziokwu, ije ije dịka Chineke ka anyị na-akpọ ịsọpụrụ Chineke, ịdịka Chineke, ibi ndụ dịka Chineke, ikwu okwu dịka Chineke, dị ike dịka Chineke, gaa ebe ọbụla dịka Chineke, merie ọnọdụ niile, ịma aka n'ihu niile dịka Chineke. Onye nwe anyị ga-emere gị ya. Nwoke a adịbeghị mgbe o jere ije na nke onwe ya. Ọ pụghị ije ije. Mmụọ nsọ Chineke na-ebi n'ime mkpụrụ obi onye ọbụla bụ onye chegharịrị na mmehie ya wee nabata Jizọs Kraịst, inye anyị ike ibi ndụ dịka Jizọs Kraịst biri, ndụ na-atọ Chineke ụtọ. Enyi m, ọ bụrụ na ị ghọtabeghị ihe a na-ekwu maka mmụọ nsọ, taa ohere ị nwere ịbụ onye azọpụtara dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-abịa igosi anyị akwụkwọ nsọ. Ugbu a ọ ga-egosi anyị ka Chineke si wee rọpụta Jizọs Kraịst, inye anyị nwere onwe ya na nzọpụta site na Jizọs Kraịst, ma nyekwa anyị mmụọ nsọ ahụ nke pụrụ ịnọ n'ime mkpụrụ obi anyị. Were ndụ gị nyechasịa Kraịst ugbu a. Site n'okwukwe, site na amara Chineke, a ga-azọpụta gị. Ọ bụghị n'ike nke onwe gị, ọ bụ onyinye nke Chineke. Echena ka ị nwee mmetụta, ma ọkwa ka okpo ofufu kpoo gị,
tupu ị mata na ị bụ onye azọpụtara, kama ghọta nke ọma na ngwa ngwa ikpebiri jide onye nwe anyị Jizọs Kraịst, o ị bụ onye nzọpụta m, nzọpụta eruwo gị aka, gwa onye nwe anyị, kpebie n'obi gị si ya, onye nwe anyị n'imeela, asị m gị na-emewo ya. Welite otu aka elu dịka iguzo ọtọ. Aga m ekpere gị ekpere. Chineke nna, ana m akpọku gị n'aha Jizọs, na-ekele gị n'ihi ọkpọku nke ị nyewere onye ọbụla nọ n'ebe a, ọkpọku nke nsọpụta, nke nchegharị, nke dịrị mmadụ niile, nke na-akpọku aha onye nwanyị. Onye nwe, ana m arịọ gị dịka nkwa gị si dị, nke na-adịghị agha agha, gbaghara onye ọbụla mmehie ya n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị ka ike, amara, inwe ọkpụkpụ azụ, agbamume nke ya na nzọpụta na-eso abịa, ka ọ bụrụ ihe nketa nke onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ana m arịọ gị Chineke ka nzọpụta na-abata, ha wee laa na be ha maọbụ ebe ọbụla ha na-aga, ike nke ha ga-eji guzoro kpọmkwem, guzosi ike, guzoro n'ezi omume, guzoro dịka ndị bụ ọpụrụ iche, guzoro maka Jizọs dịka ndị na-eso ụzọ Kraịst n'ime mmụọ n'eziokwu, nye onye ọbụla n'aha Jizọs. Ekele dị gị onye nwanyị, n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Ngwa welie otu aka gị elu, bikwasị aka gị n'ebe nke ọzọ ị nwere nsogbu. Chineke nna, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ụbọchị taa. Anyị ma na ịgbanwebeghị, ike gị agbanwebekwa gị, nkwa gị adịghị agbanwe. Anyị maara na ihe ọbụla nke anyị rịọrọ n'aha abụ aha Jizọs, na ị ga-emere ya anyị n'oge dịka nke a. Nye onye ọbụla nọ n'ebe a, ma onye ọbụla nọ n'ebe nke ọzọ, nye onye ọbụla nke na-ege anyị ntị, nke nọ n'ọwa ozi, ike Chineke na-ezute ha ugbu a. Ana m arịọ gị onye nwe anyị na nrọpụta ogbugbo nke si n'eluigwe ka o rute onye ọbụla aka n'aha Jizọs. Ka anya kpuru isi bụrụ ihe mepere n'aha Jizọs. Ihe niile zara aza n'akụkụ ahụ ọbụla, tikpọ ọnụ n'aha Jizọs. Ntị chiri echi, ekwughị okwu, pụọ ọnụ n'aha Jizọs. Ihe zara aza, aka mkpumkpu n'azụ maọbụ ọkpa zara aza n'ebe ọbụla, laanụ n'aha Jizọs. Onye nwanyị, ana m arịọ gị, ọrịa ọbụla ka a sị na adịghị agwọta maọbụ ọrịa kansa, maọbụ ọrịa ọnya afọ, maọbụ ọrịa ụkwara nta, ana m enye iwu ka ha niile laa n'aha Jizọs. Ndị nwere ahụ mkpọnwụ maọbụ nkwarụ n'ụdị ọbụla, maọbụ ndị na-adịghị aga ije ma ọlị, guzo n'ọtọ, guzosi ike n'aha Jizọs. Ọrịa nọ n'anụkpa arụ gbafue, ọrịa ekpenta gbafue, ọrịa COVID-19 gbafue n'aha Jizọs. Ọrịa obiri n'aja ọcha laa n'aha Jizọs. Ihe ọbụla bụ arịrịọ ụmụ gị na-arịọ gị, zaa ha ugbu a. N'ebe ọbụla, aka ekpe, aka nri, ihu, azụ, n'ebe niile, na mba obodo niile, onye nwe anyị, ma arịọ gị ka ihe ịrịba ama na ọrụ ebube were ọnọdụ ugbu a n'aha Jizọs. Ana m arịọ gị Chineke anyị ka ihe ịrịba ama dị ebe niile, ike nke Chineke pụta ihe n'ebe niile. Onye nwe anyị, akụkọ otuto n'ọnụ onye ọbụla. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na ama na-ezawa ekpere a. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Jeze, onye obiọma, nara ekele papa. Malete n'ọgwụgwụ, wherever you will be, nara otuto papa. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya, papa.
anyị na-ekele unu maka iso anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị nke bụkwa mgbasa oziọma nke ozuru mgbe ụmụ ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe anyị na-egbu onye na-enwapụta gị hụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị ọ bụ oyi nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.